Ozi ọzọ dịkwa na obi anyị n'ụbọchị tata, o nwere nwanne anyị nwoke nke a na-akpọ Ruby Ọkọma. O gosi o jekwara wee wepụtara anyị ife onyonyo nsogbu nke na-ada n'ala Igbo, n'ala Biafra, ihe ọjọọ nke ndị ọchịchị na-emeso ndị Igbo na ndị Biafra, ihe kpataranụ na nke nwa bụ nwafọ Igbo na nwafọ Biafra na ebe ọbụla nọ na-ekiri anyị ma ọ na-ege anyị ntị n'ọnụ, na onwere ihe megiderenụ, na onweghị ihe kwesịrị nke ị ga-eji wee na-akwado ndị ọchịchị nke nọ ugbu a n'ala Biafra. Ha ncha niile achọrọ ọganiru anyị, ha ncha niile achọrọ ọganiru ndị ala Igbo maọbụ ala Biafra. Anyị na-akpọte gị n'ụra ma na-asị gị ma efi kwesịrị ime ngwa ngwa, maka na ihe ndị a na-eme abụrọ ihe anyị ga-eji wee gba nkịtị. Ọ na-eme na-emekwakwa ahọ ka ahọ, ihe na-eme na-emekwakwa. Ka anyị mara na ihe anyị ga-eme ka anyị nyụkọnụ nwa mmiri ọnụ ka ọ gbaa ụfụfụ. Ka anyị gekwanụ Maazị Ruby Okeọma ntị n'onu ma ihe onyonyo nke ọ tụbatakwara anyị n'obi anyị n'ụbọchị tata, wee mara ka nya bụ ihe si wee gaa. Ka ị na-ege nya bụ maazị ntị n'onu, ị na-atụsị ya ma na-ekwukwa ihe dị gị n'obi. Ọ bụrụ na ndị a na-eme ọfụma, isi na ha na-eme ọfụma. Ọ bụrụ na ha na-eme ajọ ihe, isi na ha na-eme ajọ ihe, ka ha wee mara na ndị Igbo akwadogo ịzọpụtala nna ha otu ọbụla o si na ga dị. All hail Biafra! All hail Biafra! All hail Biafra! All hail Biafra! IPOB, one family. Ihe ụzọ Amanaka to from Owerri. You see how our governors are wicked? For them to do this road, bros, wait. For them to do this road, they are putting water like this from a year to a year. IPOB, all hail Biafra. We need Biafra. This useless country, Nigeria, will never help us. Just look at road. This is Federal Road. Kama ndị aja arụ ụzọ, ha na-awe mmiri every year like this. This is what we see. This is what we see. You say you die, you say you don't die. We believe in IPOB, we're not afraid of anybody. Just imagine ụzọ where the just imagine our road. Look at our road, look at our road. This road have been like this for more than 50 years. Just imagine these useless governors, they cannot do road for us. Ihe ụzọ Amanaka na Agbaje, just imagine this bad road. These same people, they will make you to vote for them. You will vote for them, you will vote for them. Your life will remain like this. This is Owerri road. These criminals, they will take money from people, they will promise you, we need nothing but a Biafra. IPOB, all hail Biafra. We need nothing but Biafra. Look how wicked, how selfish, how greedy these criminals are. Just imagine our road. These people will make you vote for them. Just imagine. Iyawu Owerri Onitsha road. Imagine how wicked they are. Just imagine. Killing us for nothing. They think we're afraid of them. Even if they kill me, it's free. It's true. Look at our road. Let loose. Let them don't.